and also drinking with an empty stomach. So that causes kidney problems. And we have bad diet, of course. So what we eat definitely affects what is inside our system. And also to conclude with STIs and UTIs. So a lot of them go. Igbo ndị ọma na-ege ntị ndewonu. Achọrọ m iji ohere a na-ekele mmadụ niile ndị nkiri soro anyị na ụlọ ọrụ Salem TV n'ụbọchị taa. Na-atụfughị oge, anyị ga-agawa n'iru n'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa, nke bụ ihe kpatara ọrịa kidney problem ji karịa na obodo anyị bụ Naijiria. Unu lee anya, unu ga-afụ onye mụ na ya na ebe a taa itinye ọnụ na ya bụ isiokwu. Na-atụfughị oge, m ga-enye ya ohere ka ọ kọwaa ọnwụ ya ka ọha na nwa eze mara onye ọwụ. Ndewonu. I'm Mazi Victor, and I'm a medical laboratory scientist, and I'm happy to be on this platform. Ndewonu. Ndewo, Mazi Victor, Opurum, obi dị anyị ezigbo ụtọ inwe gị na ụlọ ọrụ Salem TV ebe a, dịka anyị na gị ga-anọ wee na-akpa ya bụ isiokwu na ihe kpatara ọrịa kidney problem ji wee karịa n'obodo anyị. Na-atụfughị oge n'ịga n'iru, tupu anyị amanyewa ọnụ na ihe ndị ọzọ gbasara ya bụ kidney problem, Mazi Victor Opurum nwere ike ịkọwara ọha na nwa eze ihe ya bụ kidney na-arụ, n'ihi na ọtụtụ ndị amaghị ihe ya bụ kidney na-arụ, sọ ihe ụfọdụ ma kidney problem. Ndewo nwanne. Kidney is the part of our organ that are found on either side of the spine, just below the rib cage in the back. So it also helps in removal of waste and extra fluid from the body. So that's a few of the function of our kidney. Ndewo Mazi Victor Opurum. Ya bụ ịkọwala ya ọfụma ihe ya bụ kidney na-arụ. Na-atụfughị oge, anyị nwere ajụjụ ọzọ nke na-esote ya nke ahụ, nke bụ na kedu ihe mere ya bụ ọrịa kidney problem ji karịa na obodo anyị bụ Naijiria n'ụbọchị taa, n'ihi na gị lee anya ma nwatakịrị ma okenye na-arịazi ya bụ ọrịa kidney. Enwere nwa okorobịa onye nke a maara ọfụma, Okwuluora ndị Igbo, na Facebook ya bụ ọtụtụ onyonyo na ihe ndị ọzọ ọ na-eme. Gị lee anya, ọ na-abụ ihe gbasara kidney ndị nke nọ n'ụlọ ọgwụ, nwatakịrị ya kidney, nwa okorobịa nke ya kidney. Ya ihe ị chere bụ ihe mere ya bụ ọrịa kidney problem ji karịa na Naịjirịa, n'ihi na ya bụ ihe ndị dị otu a adịghị oge gboo, mana n'oge dị ugbu a ma nwatakịrị ma okenye na-arịazi ya bụ ọrịa nke kidney. Ya ihe ị chere na-ebute ya. Okay, we have so many cases of kidney problems in our country, Nigeria. So, and there are a lot of causes. So I will mention few of them. I will start with naming diabetics. So diabetes is hereditary sickness that causes one of the main causes of kidney problems in our country, because when we have this diabetes and we don't have proper medical attention to it, and also we also have habit of drinking. So a lot of us have this habit of drinking, and also drinking with an empty stomach. So that causes kidney problems. And we have bad diet, of course. So what we eat definitely affects what is inside our system. And also to conclude with STIs and UTIs. So a lot of them go untreated, and when it's untreated, it causes harm to the system. There. Ọ dị mma Mazi Victor Opurum, ma ikwuola ọtụtụ ihe ndị pụrụ iche, mana a sị m ajụọ, kedu maka ọtụtụ ihe ndị nke anyị na-eri na obodo anyị, n'ihi na gị lee anya enwere ọtụtụ ndị ụlọ ọrụ ndị nke na-emepụta ihe nke NAFDAC na-akwadoghị, nke na-etinye ọnọdụ ndị mmadụ nakwa ahụike ndị mmadụ na nsogbu. Enwekwara ọtụtụ mmanya ọkụ ndị ọzọ a na-emepụta iche na ihe ndị dị otu a sokwa na-akpata ya bụ ọrịa kidney problem. Definitely. A lot of drinks that didn't go through the proper NAFDAC certification, so it causes kidney failure and kidney problems, because the system, or because we don't know the condition where all these products are being made, so it definitely it's definitely part of the major reason why we have a lot of kidney failures in Nigeria. Ọ dị mma Mazi Victor Opurum. N'otu aka aha, ikwukwere na ọtụtụ ndị amaghị ọnọdụ ahụike ha nọ,
ya pụtazi na hi na-ekwu na ọ na-adị mma onye nọtụkwa ya gaa na ụlọ ọgwụ gaa ka echekie ya ahụ ya akwa eziokwu. Yes, definitely. Ọ dị mma. Ndewo. Ajụjụ ikpeazụ anyị nwere ịjụ gị ebe a bụ kedu ihe ị chere a ga-eme iji mee ka ya bụ ọrịa kidney problem belayọ na obodo anyị bụ Nigeria na ụbọchị taa? All right. First of all, our people need to be educated. So by creating public awareness, just like using your platform and putting out content about our health. So if our people should look out for early signs and symptoms, so that when we have this, when we can identify these early signs of symptoms that causes this kidney problem, we can be able to check it. For example, if we are experiencing weight loss, rapid weight loss, poor appetite, shortness of breath, swollen ankles, and so many other things. So these are the things that's supposed to be taken seriously. So in order to check all these things and to reduce the number of kidney problems in the country, we need to have proper medical attention. So we should avoid patronizing products that doesn't have the NAFDAC certification, and we should avoid taking medicine that is not given by or prescribed by the doctor or medical practitioners. So these are the major things we need to take into consideration. So if we are able to check these things, the level of kidney problems in the country is going to reduce drastically. And we should also encourage our people to drink a lot of water, good dieting. For the men, they shouldn't wear a lot of tight things. So there are a lot of them. So, but I believe that I've mentioned the important ones. Ọ dị mma. Mazi Victor Opurum ma ekwutechala ya nke ọ bara nhara. Ya bụ ajụjụ ikpeazụ ka anyị na-ajụ gị n'oge dị ugbu a. Kedu ihe ị nwere ịgwa ọha na nwa eze ndị nke na-ekiri gị n'oge dị ugbu a ka ha nwee ike na-eme maka igbochi ya bụ ọrịa kidney problem, nakwa ihe ọzọ ha ga na-eme iji wee mmụta ọtụtụ ihe nke gbasara kidney problem? All right. I would like to tell us that we should look out for information like this, look out for content like this that promotes health, good health, and create awareness. So the viewers, in order to improve in their health, they should look out for this type of content and practice it, and eat good food, stay on good diets, avoid street food, avoid food that even fast food is not even good for us. So, but more importantly, we should look out for this content and create public awareness, because a lot of us in the villages, they don't have access to this type of content. So we should be the medium whereby they get this type of information, and in doing so, I believe that the number of kidney problem is going to reduce drastically. Thank you. Ọ dị mma. Mazi Victor Opurum, obi dị anyị ezigbo ụtọ inwe gị nakwa gị anyị nọnyere anyị iwepụta ohere gị wee soro anyị na ụlọ ọrụ Salem TV ntinye ọnụ na ya bụ ihe na-akpata kidney problem na obodo anyị na ụbọchị taa. Igbo ndị ọma na-ege ntị nakwa ndị na-eso anyị na ụlọ ọrụ Salem TV ebe a, ana m eji ohere a na-ekele mmadụ niile ụlọ nla n'ihe anyị kwuru gbasara ya bụ ihe kpatara ọrịa kidney problem ji karịa n'obodo anyị. Ana m ejizikwa ohere a na-agwa mmadụ niile dịka ị na-elecha ya bụ onyonyo ga-agba mbọ kesaa ya ka ozi ruo mmadụ niile ntị, ma gbakwa mbọ na-eme ihe anyị kwuru na onyonyo ka ya bụ ọrịa kidney problem nwee ike belayọ na obodo anyị. Maka ndị nke nọkwa na ime obodo, ya bụ nke ndị oyibo na-akpọ village, ka unu gbaa mbọ na-aga na ụlọ ebe ndị nke na-ahụ ahụike, ya bụ ndị dọkịta na nọọsis, ka a na-elebanye unu anya n'ahụ, ka unu mara mgbe ya bụ ihe dị otu a na-ebido, ka enwe ike chụọ ya na oge ma soro ya wee mara ihe kpatara ya na ihe a ga-eme ka ọ dị mma n'oge, n'ihi na ya n'ofe ihe ọ kwesịrị ịnọ isi mmadụ atọ na ya. Igbo ndị mmadụ ege ntị, ya dịkwara unu na mma. Anyị na-eji ohere a na-ekele mmadụ niile, wee na-ekelekwa Mazi Victor Opurum, onye nke wepụtara ohere ya wee nọnyere anyị na ụbọchị taa. Ilecha ya bụ onyonyo ga-agba
Yes, ya daalụkwanụ rie nne. Ndewo nọ. Ndewo.